isi isi ụtụtụ ka ndabi n'ukwu ọjị o kweghị atụfuru m ọnụ. Anwụ niile n'ọka na taa na-achacha anya n'isi m ka m otu nna ada ha. Ndị ehube m dị ime ọmụmụ. Hey! Chaka obi gozie tụlere m ọjị n'aka dị eri erute m. Ehube m achọkwara nke ọ mụọrọ m ụmụ gbara agba. Chaka obi gozie nchako na mgbe ọjị o. Ehube m ji amụ nwa o. Ọmụ ụtọ mụ echi o. Tụtụọla m nna o. Tụtụọla m mba o. Ọ ibe ji like ọjị nke na mgbe nne ọjị na-anọ ịbịa igu ha nara ya ọwụọ. Ama m ihe ha ji bịa gburu ya egbutu. Nwa ọjị na-enweghị lemfeti. Ada ekwuru abịa dụka mụ n'ọka na eri izu ụtụtụ na-agụrụ ha egwu tụtụ n'ele m nna nchaka biko nga jụrụ ajụ. Ọdụ mma amagha m ụwa niile ahana. Ọ bụrụ mgbe ezika dọ n'ụkwụ ụkwa ego ha nara nchako ọwesiwa mgbe enuwu na anọ ọsa mgbe uwe emebisibeghị mgbe ndị mmụọ na-anụ onu mmadụ ana m